ego na-elubelu n'isi nnu odogwu na-akụzi na bilibili ka ọ na-akụzi Nwachukwu tinyelu ugo n'afọ nne ya a na-asị na onye Chukwu goziri agọzi n'ụwa ọ bụzi onye ga-akọcha anya onye Chukwu bunyere enu onye afọ enweghị ọdụdụ ọzọ ụbọchị ekele mmadụ ke deliver ya bụ maka damatakụ n'ụzọ Chukwudera nọ n'ụwa n'odesigo o nwere onye na-ekwu n'ụwa ụmụ Igbo doge m tinonu nna m ochie obele nwa na-agbanye sinima maka ifeọma Chukwu ji nye mene n'ụwa ọlụọma Chukwu ebukazinu di Chukwu ji nye mere ifeọma fa niile n'ọkwa na-ekene Chukwu yesibụ mmadụ adịrọ n'ofecha onye si eme ka ekwesagba onye odogwu abụrụ n'ụga inem ife onye na-eme n'ụwa kejabụ odogwu onye na-ekwu maka anya maka oke fadezo n'ọfịa kaijenu na Anambra steeti maka na Anambra steeti nwere mmadụ anyị ejebeze na Odagwata ekwulobi agwata ka anyị kwudolo odogwu wekene bozo bele nwa m nebetete odogwu na-agbanye silima ọ bụzi onye ka egwu na-ekwu Chief Chidebele Zokafọ odogwu odogwu abụchala gbegbe Jesco oyi ya mụrụ nwa ka nwa bụ odogwu na-agbanye elili nnenu ọlụmọ na-alelike ụmụaka na-enwelo nne na nna Jowizaza na-ekwula ọbịa na bụrụ ụgwọ akwụkwọ ịkpata ego dị iche inwe obi ejeli ego dịkwazị iche ụmụnwụ na afụgo Jowizaza ọ batala ego na-elisie gị ike ọ na-eli akụ a na-abịa ego oyibo na-elubelu n'isi nnu moto niile Jowizaza na-agba vancha nọ na bilibili Jowizaza binu nọ dị mma bilo na-ela ka o ji wewu onye ọma Jowizaza ụwa fụgo ilu iyo ọbala nwezu udo na-agwata onye ọma Jowizaza maka ịkpasu a ị na-agbanye sinima
akaligo ndị amosu ego ga akaligo ndị ilo akụ na ụba ya enweghị ọdịda chacha ifeomi na-emene n'ụwa ka Chukwu ji agọzi ọlị na-alụ ka Chukwu ji agọzi onye nyere nwa mgbenye ife ọkwazi Chukwu bi n'igwe ka o nyere ife omeọgọ mmelụ gaba n'ilu omeọgọ adafụ njọ Chief Chidebele Sokafọ odogwu eyi Uzaza na-agbanye sinima onye ọma Joe Uzaza golibe na ịgba ịtala ọsọ ụwa niile na-ekwuzi okwu yi Zaza dimoni na ịbụ n'ọpụrụ iche ụmụ ibe ide n'oje Uzaza anyanụ ifu na nwoke nwere ngabasịnụ onye ọma Joe Uzaza nwoke gbakejiri ọfụma odogwu iso na ife a na-alụ youngest billionaire emume keneyi onye bọọlụ onye sinima onye afọ nọ na-elise gike ọ dịli ege n'anya n'azụ maka ọ na-eli akụ na-abịa asị n'otu dike nya mụrụ odogwu maka na nwa gị na-eyagono nwa ugo nọ na-eyi ugo n'ọcha maka na onye nna ya bụ isi enyi ga-ebisi enyi High Chief Joseph Eze Okafọ eze udo na-agụ ada machi na-emere na-ekwu n'obi ya ebetete nke dị na Anambra Jesco Oil and Gas Jesco nyamụlụ nnukwu mmanwụ onye ọma Uzaza onye nnekwu ego onye mmemme ị na-agbanye silima onye ọma Uzaza onye ọma Uzaza ị na-agbanye sinima onye sinima gbanyela dị sinima ụwa niile wekwelu onye sinima ụwa niile na-ekili nnu onye sinima onye ọma Uzaza onye ọma Uzaza ịgba ịtala ọsọ Jowi Zaza dimoni onye sinima na-agụta odogwu golibe na ịgba ịtala ọsọ Oyolima ebe m na-eti egwu m ụfọdụ ndị aka ji akọfa bịala bịa ndị nwere ego oyibo mana ebe niile jụrụ oyi ọ dịka onwere ife a na-eme anya tisigo egwu ka anyị naba onye ka anyị fuludo ọ bụrụ onye ọma Uzaza onye ọma Uzaza batala ọgbọ ebe niile wee nwụlọ ọkụ ebe niile wee sala ọkụ
maka na ego na-akali ego n'elu ụwa ọdọpụta pasọ ya ọdọpụta dọlọ ya ọdọpụta naira ya ndị mmadụ wee kilibe silima ya keji akpọ gị onye sinima na-agọta onye ọma Jowuzaza ịgbanye ego sinima nụ ya ka ụwa niile nọzi na nkili onye ọma Jowuzaza ude gị na-ede nọmba niile ịbịa na London ude gị na-edezinu ejeze na Amerịka ebe afọ ka ude gị na-edekalizi ịbịazie na n'Igbo odogwa bịa n'Igbo si ife nkili onye ọma Jowuzaza nwata anya na ego dị na mma ego na-elubelu isi ego oyibo na-elubelu isi o ji ego apịa ụtali jazie n'ikuku ngozi ndị Igbo ka o kwete nọ na-eme ake na-ebe ndị eze oyiyi dị gị na fa na-agbanye silima the three wise men na Anambra unu bụ ndị mmemme ka njebe na ọba ide mmiri ka nje kedebe ezi oyi gị ọma Chief Obi na ihe bụ ezigbo nwa ọba ji eme ọnụ ọba tozuola Obi Cubana odogwu na igadi onye ọma Obi Cubana odogwu nwoke na-agbanye silima ụbọchị ịkwala ezigbo nne ya ọma odogwu na ịgbanyela oselema Obi Cubana Obi Cubana onye nnekwu ego onye silima n'obi ide mmiri ka mụrụ odogwu ka mkpụrụ egwu mụ ka nje buli na nje kene oke nwa ọ bụzi onye ka mụ na-ekwu Ukwu Emeka Okonkwo onye akpọlọ imoni onye afụ nọ na-elise gị ike imoni n'iso n'obilio ị na-agbanye sinima odogwu bloga na-emuchacha ife onye na-eme ka eji akpọnye odogwu imoni n'iso n'egwu odogwu ị na-agbanye kpasinima onye ọma imoni onye nnekwu ego odogwu na-elise gị ike ọ na-agbanye sinima onye ọma imoni ọgaranya ngadanga the three wise men Anambra State ụmụazị Anambra State ji wee dị ebube na fa na-elise gị ike the three wise men men gbaitara ọsọ na nwa onye ọma Jowuzaza ijebe jebe n'igejelu ịnaba naba n'iganalu ogologo ndụ ya walụ ya ọjị uke mmụọ na uke mmadụ ezoghị mfama furata ya anya ọfọ ka ikuku ngozi ndị Igbo na-akọ Jowuzaza na ọ ga-adịrị gị mma ọfọ onye ọma Jowuzaza onye ọma Jowuzaza onye nnekwu ego onye mmemme ị na-agbanye sinima onye mmemme dansa dị moni dansa dị ka ị na-agbanye sinima